Anyị nọ Facebook, YouTube, TikTok. Ụmụnne m ndewo Kano na abụọla chi unu etetala. Nke a bụkwa omenala Igbo efula. Unu amaala na omenala Igbo agaghị efu. Aha m gụrụchikwa Nwaada Malin Ngozi Chukwuka onye ọcha. Abịalanụ m ka anyị metekwa burukwa okwu anyị ga-ekwu taa mụ na Maazị dede m Maazị eze mmụọ na anọda eze mmụọ bataghana onye nọ n'ụwa tụrụ ugo. Ihe ọbụla ọ gwara anyị deturu na ya were na akwụkwọ deturu maka anyị na-akọwa maka omenala Igbo a. Anyị na-eji obi anyị akọwa ya na-akọwakwa ebe ọ ga-adịrị Igbo mma, dịrị onye ọzọ mma, dịrị gị mma, dịrị m mma. Ka m kpọbata Maazị dede m Maazị eze mmụọ ka ọ bịakwa kọwara anyị onye ọ bụ ife anyị ekwuzi ihe anyị ji bịa taa. Maazị ndewo. Ndewo, adadị ọra mma, adị Igbo jemọnụ ndewo. Ndị Igbo mma mmanụ, ndị Igbo ekele m nụ, ndị Igbo ashiminu bikanụ, ashiminu mekanụ, Igbo ndewo. Dede m ngwanụnụ kọwakwara ihe ma ngwa agogo ọbụla anyị batakwa maka ndị ọhụụ nwere ike isokwa anyị na-abata, ndị ochie a na-abatakwa ka ịkọwakwara ha onye ịbụ na onye isi ndị ị na-echi. Ndị be anyị ndewonu. Aha m wụ Maazị Iheichukwu Anyanwụ, ahụmeze mmụọ na oche mmụọ. Akwanụ m onye isi ndị otu eji akpọ ntọala ọdịnala. Ntọala ọdịnala bụ ndị na-ahụ maka ọdịnala na omenala na otu ndị ọzọ dị iche iche bụ otu ọdịnala na otu omenala. Ntọala ọdịnala bụ ndị na-elekọta obodo niile n'ala Igbo, omenala ha na-elekọtakwa ihu ha gbara niile n'ala Igbo. Ntọala ọdịnala bụ ndị na-ahụ maka ndị eji agụ mmụọ na ndị eji eme ọdịnala maka ọdịmma ha, maka ọganihu ha, ma ichekwa ha ka a hapụ ị na-eme ya ihe mkpagbu. Ntọala ọdịnala wu ndị eji edoma ha ọlawa ọfọ na ihe ndị nna nna anyị ha udomara maka hapụ imebi ya. Ntọala ọdịnala wu ndị eji ahụ maka ebe ọlawa ihe arụsị, ebe ọlawa ihe agbara ọwa anyị eji ahụ maka ihe gbasara ya. Ntọala ọdịnala wụ otu onye ọwụla wụ onye ọdịnala, ọwụ otu ọwụla wụ otu ndị ọdịnala, ọwụ obodo ọwụla iji eme ọdịnala, ọwụ otu nwo kwesịrị ịbara maka ọwa ọrụ anyị ịhụchi ma onye mega ọdịnala ma obodo ahụ emega ọdịnala. Enyere m oke nwa bekee ji akpọ right nwo na ha ọwụla ihe nri a n'obodo. Ọwa ọrụ anyị wụ imekwachi ihe gbasara Igbo agaala ihe gbasara omenala Igbo, ihe gbasara ntọala Igbo, ihe gbasara ọdịnala Igbo a ga-emebi ma ndị eji eme ya ma anya ndị ka anyị. Ọhịa ntọala ọdịnala eji arụ. Ndị otu ọdịnala dị iche iche abacha n'ime ntọala ọdịnala, ndị obodo ụfọdụ aba n'ime ntọala ọdịnala. A ka nwekwara ndị ke ga-aba ha, kama ọrụ anyị wụ ịkpọkọ ndị ọdịnala niile ọnụ na-eme ha ọdịnala ya na-aba o kwesịrị iji aba tụmakwanụ ihe Igbo ahụ ha mere ndị Igbo ji wuru ndị Igbo maka ha ga-eji eme ire na ya mvụ aka. Ụmụnne ekele m ndewo. Ndewo dede m ndewo, ịkọwala n'anya ọfụma ihe banyere na ntọala na ihe gbasatara ọdịnala. Ihe anyị okwukwe anyị jikwara ọnụ okwu anyị ji bata taa bụ ịmụ ụmụ nwaanyị ụfọdụ anyị na-adị stọbọn na maka mụ na ngili Igbo m nsikwa unu na mbụ tipikal Igbo bilivukwanụ mbetụ ntekwa English gbagharụnụ m n'otu nsi wee too. Ihe gbasatara ọlụlụ nwaanyị, otu esi alụ nwaanyị n'ala Igbo, and then ịbịara alụ nwoke lụrụ ọtụtụ ụmụ nwaanyị. Before m hapụ dede Maazị ka ọ kọwara anyị, nne m na nna m bụ naanị ha otu onye. Dede m papa m lụrụ sọsọ mama m, nna m lụrụ nne m, betu nna m lụrụ 13 and ha niile bikwa na obiọma, ha ji obiọma biri. So dede m, ọtụtụ okwu anyị taa bụ ihe gbasatara monopoly, which is ọtụtụ ụmụ nwaanyị, nwoke na-alụ ọtụtụ ụmụ nwaanyị. Ka i tinyere anyị ọnụ n'okwu a dede. Igbo ndewo. Ajụgere mma kama
kembụ na mbụ ịma na asị onye amahụ nga mmiri shi mama ya ọ ga-ama nga ọ ga-anọchi ya asị onye amakwanụ nga anụli ozu ya bụ ma o ji esi ụkwụ abụọ maka otochaghị ya anya kama ihe anya mmanụ ma anya ya ka ọ ma mgbe ya azụ ihe ị ga-awa tupu anya na-ekwu okwu anyị ga-epu ụzọ wa ele ihe ndị Igbo ele ihe wụ alụmdi na nwaanyị n'okwu Igbo elekwa ndị Igbo ji wa ya maka nwa bekee eche gị alụmdi na nwaanyị ahụ mma na abụọ bịa jikọ aka ọnụ kwekọghacha mgbe ọ ga-ebi adị na nwaanyị bido ọmụmụ ụmụ ọkwa nwa bekee jiri wa aka ya kama ọkpụkpa ndị Igbo jiri wa ya nene wa alụmdi na nwaanyị na omenala na ọdịnala na nwa ndị Igbo alụmdi na nwaanyị na nwa ndị Igbo dị akpa Igbo chiwa aka nwowu ma ụmụnna abụọ ọwa atọ ọwa nnọ bịara jikọ aka ọnụ ụmụnna dịbakwa m ntị achịghị m nwoke na nwaanyị achị m ụmụnna abụọ ọwa atọ bịara bịa jikọ aka ọnụ ọnjụka gị bịa ala Igbo mgbe gburugburu ihe nwaanyị alụala eji akpọ ma di ya ma ụmụ nwanne di ya wụ ndị di ọ njikọkwana gị nwoke chi ịlụ nwaanyị na-adịghị kwuru jee ebe ije jelu nwaanyị a ga-achụ gị ọsọ nwere ike eji egbe chụọ gị ọsọ maka otu onye na-adịghị lada nwaanyị ị ga-akpọ ụmụnna gị abịa maka alụmdi na nwaanyị ana ịkpọrọ ụmụnna gị bịa ndị ahụ bịara ka enwe jikwa je kpọọ ụmụnna ka enwe maka ọwụ ihe enwe ekiti ụmụnna na ụmụnna Igbo ha ọzọ Igbo ejikwa na ahụ ya wụ akpa ndị Igbo eji akọwa ọwụ maka mmụba obodo mekwu ya n'oyibo ma ndị ụfọdụ ahịa mkpuga maka enwere ndị nwe ejiri anụ n'asụsụ ebe ka anyị marriage in Igbo terms is the increasement, development and progression of a community. It's community development. It has nothing to do with individuals. But they are the major participants. But so marriage in Igbo, for Igbo marriage is all about balance. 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 Maka all ejiko obodo all ejiko ụmụnna na ụmụnna. Maka mgbe ụfọdụ nwoke nwere ike lụọ nwaanyị nke mbụ ya wuru onye obodo nwe. Ya eji m obodo nwaanyị nwere okwu jee lụọ nwaanyị ka abụọ iji mee nwa ndị obodo ahụ harị mma agama ha enwe okwu agama ha alụ ọgụ. Ehụrụ ya ọwụ iji na-agbasa ọrịmma obodo na obodo. O nwere ike ya wuru nwoke lụrụ nwaanyị nke mbụ mụhụ nwa na-eje ma jee lụọ nwaanyị ka abụọ ọnwụ ike m anaghị nwa maka ndị Igbo hụrụ ya ahụ nwa bekee ji akpọ balansị. O nwere ike wuru nwoke mụchara ụmụ ya nwaanyị ya etoola ya bahụ chidat oji n'ụlọ maka mbụ mgbe gburugburu ndị Igbo ejide nwe na ihe nwa bekee ji akpọ med enweghị amed ọ jụka gị bịa ga anụchi nwaanyị jikwara jee nga adanne ya nwa adanne nne ya ọnụ nga ahụ dise mma na alụmakwa ya na mebi mmadụ abụọ alụ mgbe gburugburu nwere ike esi otu ezinụlọ ochi otu ụmụnna ebeka ejila enwe na mere ihe mere n'iwu nwoke ọwụla ọ maka ihe nwa bekee ji akpọ sekuriti ọ hụrụ onwe ya chi kama ọ ga-eji ejije gbara nwaakịrị ga-abịa na-enyere ya aka maka enwere ike ndị eji azụ onye ahụ chi ya gbuo nwoke ahụ ọ gbuo nwaanyị ya kama ọ ka mma ya kpọba onye ahụ ma onye ahụ wuru onye ezinụlọ ahụ ya eme ka nwa bekee ji akpọ commitment ya committee that particular lady by marrying the lady. Ya lụba so nke nwaanyị ahụ marachi anyị ahụhụ ma ahụ just a maid anyị emega ma ahụ service ihe ahụ we stakeholder so all part of the compound all part of the family but enwere ihe nwa eji eme anyị ejiri eme n'ugwu aka because of chọọchị abịala ma ahụ enwere ihe eji akọ ọgbụgba ndụ maka ịlụ di na nwaanyị wa ọgbụgba ndụ eji eme ya ekwesịrị iji mee ya ga-eme gị ị ga-amaghachi nwee ike eche echiche ọjọọ kama ndị ugwu aka na alụmazịrị nwaanyị based on mebi ọhụrụ otula nwaanyị ahụ ọhụrụ anaghị ọhụrụ na-akpọ ojirima mma ọhụ ọ chụga ọma ha agba ọma hakwara ejikwa na ejila ha eme n'ọgbụgba ndụ ahụ eji eme ọ njikọ iji ibedo ezinụlọ ga-alụrụ nwaanyị ri ahụ eji enwe nsogbu ya wụrụ ụmụahịa aga enwe nsogbu maka enwere ha akpa ịgba ndụ ana onye ga-agbara ndụ ga-echere echiche ọjọọ
Jekwe na-eme ya ahụ ọ njikọ o jiri mee aga bịa mma ha ga ahụ na ebe ọbụla anọ n'udo maka ihe ọzọ kwa ngwa anwụ ri iche chi a na nwa ndekọ ugbulaka maka ndekọ ugbulaka enwere nwa aka nwere chi a na-akpa ejiri zụrụ ụmụ maka ụka bịara chenjie uche ndị be ka anyị ma uche nwoke ma uche ndị ka nwaanyị ma uche ndị ka nwoke ma uche ndị ka nwaanyị enwezikwa anyị si ahụghị ụwa anyị ahụ ga-amahụ ụwa kpa ndị nna nna anyị hụ jiri hụ ya anyị ahụ ga-amahụ ụwa o kwesịrị iji hụ ya anyị na-eji anya nwa bekee ji igugbo nwa bekee elega ụwa ọhịa ebe o ji mee ọra ga ahụ ya wụrụ mma ahụ o kwesịghị ịra ahụ maka enwere kpa ndị mma ahụ ji ahụgụ ụwa eji hụkpa igbo o jiri hazie ala igbo ahụgụ ụwa onweghị ọwụ nwo nwaanyị nụchi di ya ahụ chọgị ijele nwaanyị ọzọ nwoke isi agha ya ya ma ọ ga-akpa akwụ ya otu ihe mgbe eji eme mma ha eji ama mmanwụ onye ga-alụ nwaanyị ọzọ ga-arụ ara onye ke oyo ara onye ke mgbara onye ke mgbara maka ụmụ nwaanyị abụ ejila n'otu mgbara ihe ndị mgbe ahụ mere ị ga-amachi itoru etoru ọ jika gị wọcha ndị lụrụ nwaanyị ọtụtụ owu ndị ji akpọ ndị ọgaranya ndị me akpa ego ndị me ahụ erijuga hafụ onye nwe ogbenye nwere ike ịlụ ma achị enwere kpo ji achọga nwa enwere kpo ji agaga ya ahụ ịmụ nwa eji chụ onye ọzọ kama ndị eji alụkarị nwaanyị abụọ atọ anọ ndị ọgaranya ọkwa na njikọ njikọ ndị Igbo gụrụ akwụkwọ mgbe ahụ ndị sik hụ ndị ka ọgaranya ahụ gụrụ akwụkwọ mgbe ahụ ịhụchakwa nga akpachakwa ha ụmụ nwaanyị atọ anọ ịwala maka ejikwa ha anya ahụ ndị nna nna anyị hụ jiri hụ ụwa elegakwa ọwa aka ndị nna anyị hụ ka ọ bedoro anyị ejizi anya nwa bekee na-ele ụwa ọkwanụ mma ahụ ka ịhụ nwe ji azagacha ha bekee onye ọla ịhụrụ ya nwere aha bekee onye ọla ịhụrụ ya nwere aha bekee maka ọmma ha ka anyị bara gụọ ihe niile nwa bekee mega ịwala kama ndị ka ugbulaka akwanụ anụgharị mana chọọ amachi ha ndị ahụ anyị hapụrụ ihe egbugo anyị maka mbụ onye Igbo ji aka nka onye Igbo ji anụ n'uruo ọgụ afọ ugbu mmadụ na-agba ọrịa mmadụ na-agba afọ iri ise anyị shi ọkaala nka mmadụ gba afọ 40 anyị shi ọkaala nka mmadụ agba ọgụ ahụ ma ya bụ onye emeghara okenye ya wụ ma mgbe eji ekwu ụka onye gbara ikwere ha ọgụ ọkwa 100 olo ọgụ 20 okay. Okay. Ọgụ 20 so gaa hụzia kama 100 bụ nde 1000 puku gaa hụzia onye gbara ahụ onye 1000 puku ahụ onye gbara nde achọme n'oke ya ụmụ ndị mmadụ ya gbasa nde 20 ya wọgụ nde na ọgụ ndị mmadụ ya gbasa nde 13 a na-ahụ mmụọ ha kwesịrị ịwụ kama ugbu ọwụ ha eji eme onye gbaa ya bekwa 19 ya etima chome n'oke onye agba 80 echome n'oke ya wụ mma mgbe alawala ọwụmaka mmadụ ga-agbaluru ya tupu ya nwụ maka ọwụ ndụ anyị ziga mere ndụ anyị ji ayataga kpoo ji ayataga chi a na ihe ọjọọ ndị anyị merụchara n'obodo iwala maka shi a na-ekwu okwu mmadụ a na-ekwu okwu mmụọ iwala a na-ekwu okwu chi ozugbo ihe niile anyị metọrọ ma ndụ ọjọọ anyị bigo ma echiche ọjọọ anyị chego ma ihe niile anyị mega ọhịa mere eji mee mma na ọgwụgwọ nwa ike ma rie eriga nwoke Igbo ji awụ mma alawala ọhịa mere nri akpa m si ekwuga nwoke Igbo ejiri elegharị ya ke nne ji akpọ restọrantị ọba jejụọ restọrantị mba mmadụ chele mma ebidoro mema restọrantị mba o jiri wuma o ji ewuga mgbe tupu alụ ahịa ebe ị ga-eje hụ restọrantị wee ebe akpọga Ọcha Township ọrịa ime ije Ọnịcha ije Aba ije ọdụ ebe ahụ niile akpọgacha Township ọ ebe ị nwere ike jee gaa hụ restọrantị eju ba eju na ndị Igbo amachi asị nwa bekee asị mkpụrụ olu bekee
the major part of our destruction will this so-called development. This so-called development, our civilization, because I need develop the wrong way. Yes, I develop alongside with our culture, and you're not even a problem. But I develop half a culture behind. Yeah, and add her culture into that process. So, and you're not hindi, obodo ọla nwere ekpe ejiri mee ya, enwere onye mba mmiri ga-eme, ọhụ onye ofe mmanụ ga-eme, ọhụ onye ugwu ga-eme, gị oke gị wuru onye Igbo mee ya ga-enwe nsogbu maka ọnụ ha dụrụ gị. Enwere ihe anyị bara chefuo onwe anyị na-agba ije ala kọla nwa bekee gwara anyị ewere egbo kọla nwa bekee gwara anyị ewere egbo gị bịa tu lee anyị gaa hụ anyị ji akpaga agba lee kpa ndị ofe mmanụ ji akpaga agba gaa hụ chi enwere ihe iri iche maka onye ofe mmanụ dịga were ihe niile o nwere nakwa eji onwe ha kpuru o jika gị bịa onye ofe mmanụ n'ụka nga ahụ n'ụka arụsị nna ya ha o jisiri ike ị ga-ajụ onwe gị kemgbe echi eji akpọ ndị Igbo eji ebe eje kpọọ ihe arụsị ka ọkụ eji ewere ọfụ ka akpọ ọkụ ị ga-ajụ onwe gị inubekwala ntị gị ọhụbe nga ndị ofe mmanụ werela ọfọ ọ were ihe arụsị mịa ọkụ maka eji ihe ndị ahụ awara ahụchi anweghịkwara ike iwu ihe mmọnwụ nakwa emimi nwa bekee kama onye Igbo ruru ihe niile ọwụ na-emimizi nwa bekee. N'ebe anyị si nwee nsogbu onye Igbo ruru ihe niile ọwụ na-emimizi nwa bekee. Ha niile nwa bekee gwara anyị ree mma ka anyị aṅụ ma otu mkpụrụ ka anyị nwere ere mma. Ugbu ka anyị na-ababa chọ ha amasị he nwa bekee jiri anyị wagwọ ndụ aka ha wụrụ anyị wawụ he nwa bekee wụrụ anyị wawụ ga-eji hụkwa onye ugwu gaa hụkwacha onye ugwu gokwuru tụrụ echiche ahụ ọ ka jikwa ka ya nakwa isi ala gaa na jụọ ogige oke gị onye Igbo n'ihi na mmiri jiri chefuo ihe niile i kwesịrị ijidechi ike maka shi mgbere hapụ ka oshi ihe Chukwu egide maka ihe mmadụ eji ekwe aka ahụ o ji aka elee ka anyị ji anyị gba aka achụga nwa bekee anyị gba aka esoga nwa bekee ị ga-ahụ nwanna gị ukwu onye Igbo ibe gị gị si ya nna gaa nụkwacha aha ya Chinedu ọ ga n'ụcha aha ya hụ Chinwe gị si ya kedu ya si gị I'm fine and you ọkwa onye afụbe ọfụbe o nwere ike ọka na obodo ogbebe ebe o jere onwebe obe o jere ijikwa Igbo jụọ ya ajụjụ ijikwa Igbo kelee ya maka anyị werela aka anyị kpụfuo agwara anyị chika anyị nwere kpọrọ agwara anyị chika anyị onweghị oriju ha afọ anyị akpụfuo chepụkwa anyị chika ahụ anyị kpụfuru anyị ahụ ka ewuke anyị awụghị ewu nnọmara ihe anyị abara uru kara ka anyị ji maka asụsụ Igbo ọwụhụ mmadụ gere ya asụsụ Igbo ọma anụ tupu eke ụwa ọ jụka gị asụ Igbo awụghị ekpe ji asị gị enwere asụsụ achọmaha eji achọ ihe ekwuru ele ha ọfụ asụsụ Igbo jeja ka akọwa onwe ya enweghị ndị Igbo nwere arị mma kama anyị akpụfuo oke anyị abịaghị gbasara di na nwaanyị ikwugokwu ya na alụmdi na nwaanyị anyị echefuola ihe mere na eji alụ di na nwaanyị eji abịa na mbụ ọbịa nwa awụ ihe gbasara nwa abụọ ọbịa nwa owu iji nye aka mgbe ọrị mma obodo na obodo ụmụnna na ụmụnna maka gị lecha anya gaghị akwasị nwoke ịchụla nwaanyị ọkwa ụmụnna gị gachi ala tupu ụmụnna gị achị ala bụ ụmụnna gị ga-epu ụzọ jee kpọọ ụmụnna ya nwa abịa agwagwo ha o mere bụkwanụ mgbochi lekwa ihe mere na anya tụma nwanne ọha akpọ nwere ike iji ime achụla nwaanyị kemgbe egide nwaanyị gbagiro nke abụọ wu egide nwaanyị mega nshi nwaanyị kpaga nshi na aja nwaanyị gbọgọ ọgwụ enwe ike ikwuchi onye gbọrọ ọgwụ ọnwa mere enwere ike ịchụla ya ka adọwụ ihe gbasara oshi ihe ndị niile wụ
ọkwa mgbe ị na-akpọrọ ụmụnne ya ga-agbanwechi lekwa ihe mere nne jiri chọọ chinwa nwụọ lakpuo ahụ lekwa agba ha ọzọ maka ihe ndị niile mkpọrọ ahụ ji arụ o ji eshi ama ala ọpashi na aja izu ochi na nwaanyị na di ishi nwoke ọzọ ọha nwere ike ụmụnna ga-agwa ụmụnna ga-akpọ ụmụnna ya bịa nwụcha nwụchọrọ chi nwekpọrọ nwa nwe lakpuo maka ọha ọ bịara meji ebi ọnụ ha kpọọ loan ala mbi ebila nna ya nnukwu ewecha mkpụrụ ewukwe ha oke nwenye ha ugbochi mgbagbude ụlọ elu onye ọla nụrụ n'onwe kama ri akpa m chiri kwuo achụnata m dekwume ekwuma ndị Igbo alụgaghị ihe acha akpọla ya alụgaghị acha ọnụrụ mụba enwe njikọ ezinụlọ ka ya ụmụnna ya na ụmụnna ndị obodo ya na obodo ndị ịbara ana o nwere nga nwaanyị emedu ihe achị retayamenti nwaanyị ga-awụ ma ọ lụara nwaanyị ọzọ ihe ndị ahụ o ji eme ụmụ ihe ndị ahụ o ji eme ya eweli aka elu wee ka aha na mmemme ịbara ọnjụ ka gị bịa mgbe gburugburu nworibekwa ụmụ nwaanyị akpọ na ịga ma chọwa otu nne ji gbuo maka a ga nụ enye ka onye ke mbụ ahụ na-enye ya ukwu ya maka opụ ụzọ ọrụmọrụ tupu ndekọ ọzọ abịa ịwara ha mmiri opụ ụzọ ọrụmọrụ tupu ndekọ ọzọ abịa o nwere ukwu eji akwela ya but ihe niile ndị Igbo na-amega ugbu enwere nwa na jelega enwe ma ndị hụ ga ya ha kwesịrị ime onye ọla na-elega anya oke enwe m onye chọga cha azụ ha azụ ọwụzi maka ahụ na ngahe o mebiri ihe ahụ na agaghị lala nwe chefukwadịchi ndị ka emere ihe o jiri mebie ihe ndị mere ihe jiri lala owu ndị ka nwa bekee bịakwuru maka oge nwa bekee bịara o weghara ekwuru ọgụ ọ na-awụzi elekpa ga-eji meghe na-ameji ya maka ihe ha ọwụwụ usoro omenala anyị na ọdịnala anyị bọọlụ ọsọ anyị ji mee a ga-akpụfu adịfu maka ndị himara nwere ihe mmụọ nnukwu uche mgbe o jiri hima ya maazị ihe nchọburu ịjụ maka ịma na o nwere ebe ọ ga-asị na nwoke lụọ nwaanyị ihe achọ nwoke ahụ isi nnọọ amaala ka mkpọzi ahụ anyị na-akpọ ya amaala na-alụ nwaanyị like community plus community oge ụfọdụ nwoke nwụọ ma ọnwụ ihe mere nwoke a sị na nwanne ya nwoke ma onye ọzọ ga-alụ nwaanyị ahụ omenala Igbo ọkwa na anaghị eji eme ndị ọzọ ji eme ya n'anya ịma ha mere eji mee ha ahụ lee anyị na o nwere ike nwaanyị mụ na nwoke ụmụ abụọ atọ ụmụaka akarịghị obere di ya nwụ ana ọ chọghịkwanụ ịlakpu ebeke nwụ ọ ka mma chi nwanne ya di ya kuchie ya maka gị hapụ ya nga ahụ ọ ka nwa agbọghọbịa o nwere ike nụrụ nga ahụ kpugide nwe ime nga ahụ ya kpugide ime nga ahụ ọ ga-ewe aha ọjọọ kembụ nke abụọ wụ ịma na e nwere ihe ndị Igbo eji akpọ agbụrụ gị jee nyocha anya gaa hụ si nga ọwụla enwega ya wụrụ eche ndị eji eme ọfụma abịarụrala nwee nsogbu jee nyoo anya lee onye ahụ paga nsogbu ahụ ma achọ ọwụ ha agbụrụ ahụ mkpagị echekwu nwa akụrụ ọlagwu aga nsogbu ezinụlọ jee nyoo ya anya nyocha anya ịma na ụmụ nwaanyị ji awụ enwere ha ezuzu nri ahụ nwa ejila akọla ị ga-ahụchi onye ahụ paga nsogbu ahụ nwa ọjọọ ahụ isi ala ndị TikTok ihe o meanere by DNA like DNA that na nwunye that's not my blood so another blood ka akpọbatara na that family ọkwa ya dede nga ahụ si that ọwụ ha abụrụ ahụ o nwere ebe o si bịa enwere ebe nwa ahụ si bịa ije because asị abụrụ je eshi nshi ịwala asị ihe nwanne ejidere ọkpụkpụ ịwala ọjụka enwere nwaakịrị ga-eji gwa nna ya ụka ya sọfụrụ hụ nna ya jụma nne mụrụ ya chi echeghị m shi nwa ahụ nwa m
ọgwa gị o ji wọọ bikos enweghị nwaakịrị ga-ele nna ya n'ihu kparịa nna ya bọọlụ ọsọrọ gị ji too dị mgbe bọọlụ ọsọrọ gị ji gbaa bọọlụ ọsọrọ gị nwee enwere uduru ebube ga-egide ga ma akpacha onye egwu nna nwaaka ọla ịhụ kparịga nna ya ma achị aka gbara ya bọọlụ ọsọrọ nna gị na-ege so ndị niile ihe ndị Igbo eji ama ahị onye Igbo a ga-akpọrọ gị jemajeme ma ke nne ji akpọ di ya nne no onye Igbo gị lee gị anya chi agwụrụ agwa ịkpa ga-achị gị onye akpagaghị agwa abụrụ anyị onye ahụ habụrụ anyị agba nga eziokwu onye ahụ habụrụ anyị enwere kpọnwa akịrị eji zumochi achị ochi na azụgochigo onye amara na m abụrụ nne gị mana abụrụ nna gị arịa ochi nwa ezu ga-amasị onye ahụ nwa ọbara afọ ile efi iwara ga-ahụkwachi emechakwa nyocha ya ga-ahụcha dat mgbe ụfọdụ o ji awa eziokwu mgbe ụfọdụ o ji awa eziokwu maazị oke ka anyị mpụchukwu ya small ọ bụrụ dat na nwoke ahụ lụrụ like otu dede nna m lụrụ 13 ọ bụgodị na 5 ka ọ lụrụ 5 ọ bụrụ na ọnwa ihe mere ya nọ o nwere otu nwa abụọ nwa atọ nwa anọ nwa 5 ọ bụkwa na o nwezikwana ka ụmụ nwoke abụọ na ihe ezi ha ga-alụ ka ihe a ga-eme n'otu ahụ ka ọ nọ nke izizi ka a ga-alụ ka a ga-ahapụ ndị nke ọzọ ha laghachi ka a ga-ahapụ ha nọrọkwadị amụma ụmụ ịma gile anya udu okwu ikwu na ma udu ha ga-eme ga ahụchidata nwaanyị ka isi ahụ ọka na nka maka oge ahụ kwasị ka abụọ akala nka ka na akala enwere nga nwaanyị eru oge ma ntị enwere nga nwaanyị eru ya wụrụ chi ya jụm onwe ya chi eleghị ya na choche ịwala eme ya kala ya menụ maka enwere ihe eji akpọ ọnọdụ ịwala enwere ihe eji akpọ ọnọdụ ndị nwa bekee ji akpọ ya pozishọn but anyị hechọrọ iji akọwa ya enwere ihe nwa bekee ji akpọ legasị enwere udiri ọnọdụ ị ga-anọ nwee ebe ị ga-eji hazie onwe gị hazie ọnọdụ gị ị ga ma achọ isi nga ahụ eli maka ha ọzọ ị na mere enweghị i mere ga-ala na ohe niile ọrụ niile ịrụrụ kemgbe gaa nwoke ahụ ga-akwa ile onwe gị ugwu ịwala were ya chọọ ọkpụ ogere zarama ahụ ọma gị maka ihe mmanụ hụkwa nna akwela Igbo ọwụhụ obere ihe ọ njụ ka ejiri gwa gị sị gị enwere ihe mmanụ eji amụ o nwere mmanụ eji eji oge amụ bụkwa na ihe mmanụ pabiwa onye alụlụ ga-adị gị ebie nna mụọ nwa kemgbe ma ụka bụ ụmụnne etochana lụọ di ụmụnna ụfọdụ alụọ di ụmụnne ụfọdụ amụọ ụmụ di ga-anwụ ga-ejimaji iji ahụ nwoke ọzọ ịhụnanụ ọ bụ mana omume ndị ọcha maka onweghị isi eleghị na-achọga ihe isi azụ bụkwa ma ịchọga isi azụ iribe mbụ enweghị ịchọga ọkwa hụ ụdọdọga gị ya wụrụ chi achị na onye ejilakwa ile onwe ya ugwu maka enwere ihe ị ga-anụ chi enwere ha ga-agwa gị na enwere ha ga-achị imere na ya dị iche bụta enwere ha ga-achị agwa gị na acha mma gị mere o nwere ike wụrụ ihe nwoke ga-eme elegbo ya anya a ga-achị na eleghị omega ihe ịhụrụ ya maka enwere nga mmadụ etiri enwere udiri ugwu ha ga na-akwa gị enwere ha ga na-eme gị ele gị anya chi ị nwere ike ime na ha ị nwere ike ịga eme ịwala achịkwa nwa ji di ya nwere elu di omume ọjọọ kama o nwere ihe ndị mmadụ ji eji uche ị ga-eji uche mana chi ka egwere kpọọ garị ma mee ya omea nga ekpe nụ na mana ahụ gị ijere disko ịwala ọ ga-achị na ichefukwa enweghị ga-akụbiri ọ ga-achị nwaanyị so nwa kpọna ga-eji leme gị anya ọ gaghị ele gị anya kpọ ji ele gị anya mbụ o nwere kpọ ga-eji leme gị anya maka o doro ya anya chi ịgafe n'ebe ịwala ịgafe n'ebe enwere ihe iche nchi o jere nga emega cocktail party ọ emega something ihe ga-ahụ gị with ga ụmụ nwoke ndị gbagoro agbago asọiti ndị nwoke ndị bara uru ngoji eje hụgo ụmụ okorobịa kulele okpeazụ emega kpa ọ ga-achị na nwaanyị ịhụ na o lele ugwu gị
o nwere ike ọ ga-ekwu ka o nwere ike onwe ha ọ ga-ekwu mata kama ihe echi ahụ na nke ihe nwere ka na-eji ele gị e nwere ihe mmadụ ga-eme gaa hụ m onye ahụ si onye ọma ahụ ọ chọrọ ịwala bụkwa na ihe mmadụ ga-eme gasị na onye mere ihe emeji ihe iji mmadụ ma ndị na-achụrụ nwaanyị ya nwaanyị eji ha oje lụọ dị ọzọ maka enwere nga mma na-eru ga machi irula na-agbaji nwaanyị lụọ nwaanyị ọzọ maka nwoke eji na akara aka kama nwaanyị ya lụghị dị ọzọ ana o mere nwaanyị ugwu nwaanyị ya nụrụ na ya ugwu nwaanyị ya nụrụ na n'agbanyeghị kwa nkwara ike o nwere ihe ndị o megara na nzuzo obodo kama ofu ahụ cha ejeje lụdị ofu ahụ cha ejeje lụdị maka ọ mara na ya mee ya o nwere kpa a ga-eji hụ ya ya edobe onwe ya kpoji dobe onwe ya ha ekpa nwaanyị Igbo ha ewu ndụ nwaanyị Igbo eji ebi mgbe gburugburu kama ndekọ ugbu echiche nwejega ha ebe ahụ a sị gị na civilization mebiri anyị ịma na enwere nga mmanụ akwado mije iberibe ya ọzọ bifo malawala onye ugwu kwuola nwaanyị Igbo ụka obi aha ya kpa onye efe mmanụ ekwuola nwaanyị Igbo ụka obi aha ya kpa onye ọbụla kwuola nwaanyị Igbo ụka awụ onye Igbo o ji eme mmụọ eme nga mmanụ ara kpakpando kemma echilụcha ọgụ ye ewerela ha ahụ jiri ha ugwu ahụ eriri ugwu ahụ ekere nwaanyị Igbo gburu ichicha ya ụmụ ahụ ụmụ nwaanyị anyị ejila emena ihe niile nwaanyị Igbo ejila emena na mbụ nwaanyị Igbo ji eme ya taa nwa echefukwana ugwu ndị Igbo bụ nwaanyị Igbo ụmụada Igbo ugwu ndị Igbo okay so ihe a na-asị na ugwu nwaanyị bụ di ya so ọ bụghị correct word ugwu nwaanyị abụghị di ya ugwu nwaanyị bụ no asị ugwu ndị Igbo asị ugwu nwaanyị wụ di ya but agba ngị ndị Igbo as a clan ugwu nwo wụ ụmụada nwo ugwu nwo ọ jike eji eji ụmụada nwo eme ọnụ eji ụmụada nwo eme ọnụ ọ jika nwaanyị Igbo gị mejuo ya ụmụnna ya bịa ọgụ hụpụla ga nwaanyị Igbo nwụrụ ndị eke ebeke nwa abịa a ga-aladucha ihe niile ala ejiri ụmụ nwaanyị Igbo arụrụ kama ugbu ọ dị ma ugwu nwaanyị ụdị ya kama asị gị ugwu ndị Igbo wụ nwaanyị Igbo maka nwaanyị Igbo ome ahịa nwa bekee ji achị heri sacred ọwụ ikpe eji ahụ ụmụada Igbo kama ugwu maka onwe ahịa ozugbo ihe ndị ahụ niile mere nwe ji dị ebube mere nwe ji ree nsọ emetọchara kama okwa ha enwe ike imechi emechiri maazị beta o nwekwara mgbe gboo o nwekwara oge a na-abịa sị na alụsị lụrụ nwaanyị na alụnyere nwaanyị alụsị alụnyere alụsị nwaanyị so ịlụ nwaanyị bụ ihe kọmuniti ka ezi nke a na-emekwado onye nwaanyị ọkwa a na-emenụ nke ahụ anya enwere ka anyị hapụ ịwa ahịa okwu ịma abịa sị gị na ha nwaanyị arụchi ha gwara gị enwere kpandị ụka eji eme abịa sị gị onye echiri sista ọhịa mgbago onye ahụ wụ sọmbọdị onye domere edoma ọnụ on a secret service asị gị onye arụsịpụrụ onye ya dịka onye chiri kpọ eji echi mmadụ sista a Catholic Church nwe ma nwaanyị ole chiri sista ọ gama alụ di ọzọ ọ ga-anọ na-asa abụ the church so onweghị ihe the same process ka nwe mega ịma spirituality niile ndị Igbo nwoke nwa ha ejọkụ but eziga m the word spirituality ka ndị mara nwaanyị kwuga spirituality niile nwere some format with the same ndị Igbo nwere nga a ga-eru asị gị na onye wụ nwaanyị arụsị ha gwa gị wụ ọwụ onye dedicated for that particular okwu mmụọ ọwụ onye oso na-ahaji ihe n'okwu mmụọ ahụ nwa bekee ji akpọ service ya ka emere ọwụ na enwere agbarachi iwu somewhere bụ alụọ ya edomana ana ekwedoma ebe ahụ ka ọ hapụ imeto onwe ya ka ọ hapụ ịkpa ụchụ maka o nwere ike ewu nwoke chi ama ọya eje lụọ di
o nwere ike na-ewere ụchụ nga ahụ obi na-ewe ihu mmụọ ahụ so ka ọ hapụ iwe ụchụ ka ọ hapụ imetọ ihu mmụọ ọhịa kwesịrị onye a ga-emetụ ya aka ọwụ onye ọhụrụ ya wụ ị na-ahazi nga ị na-eje ozi na this place. Ọnọdụ anaghị nwoke anaghị emetụ ya aka. O nwere ndị eji emetụ ya aka ịma na enwere some areas of spirituality get on side ga-ama like onye domani ihu arụsị ndị ejikwa ụmụ nwoke ndị ka ejikwa nwa arụsị ahụ eji ndị ka ejikwa ahụ ihu arụsị ahụ ọwụ onye ọbụla ndị ndị anwe unu nga ahụ nwekwa na ebe ọ ga-ego maka enweghị ya ewe eziokwu enweghị iwu ji mmekọ nwoke na nwaanyị kama enwere iwu ji mmekọ nwoke na ụmụ nwaanyị ụfọdụ mmekọ nwaanyị na ụmụ nwoke ụfọdụ maka oshikpichi nụrụ asị agbakọ ka aha eri udela atọtụ nkịka enwere onye ga nwere ike imekọ onye ahụ na onye ọzọ ga-emekọfụ makwana onye ahụ nwere ike imekọ onye ahụ na go onye ahụ ga-emekọfụ ọhụkpa ahịa na mmụọ ịwala ọwụ ha gabeje kọma ahịa enwere ndị ya nwere ike imekọ nkwana ndị ya nwa ga-emekọfụ ịwala kama ọwụ onye ejiri onye edomanachi ngwa onye ga na ihe niile anya na ihe niile ya ga na-anụ ebe okwu mmụọ ọya onye arụsị arụlụga ọwụhụ na ụmụagbara mmụọ enwere ihe otu nwa ọbụla lụlụ ya mba. So which means even ndị ogbu mmiri nwoke onye na-alụ ndị ka ahụ a na-asị na enwe mma nsogbu onye na-alụ eji emecha anyị ụjọ oge anyị dị ntakịrị abịa sị oke na oge ụfọdụ na like oge nke m abịa sị maka n'Ọnịcha ka anyị bi oge ahụ abịa sị na o nwere ndị abịa kpọrọ baa n'ime mmiri River Niger ha pụtaghị 7 days ha pụta nọọ ndụ ka ha ga-aga gbaa dị a pụtazie bịa wụrụ ndị owu mere anyị amaghị nke bụ eziokwu nke bụ eziokwu chimakọwara gị na ọwụ onye ọbụla meji enwere ọmụ enwere nwaanyị ndị ji isi ọmụ na nwaanyị ọla shi n'ọmụ ga-enụ na dị ga-afụ ịwala galibekwana ụdị galụ dị ịwala ga-anụrụ nga ahụ ịnụ enwere ihe dị iche ọmụ na owu mmiri na onye chikwa na owu mmiri nwere ike ịlụ di ịwala gị ha isi gị nwere ike ịlụ di ọ njike ya agwa nwaanyị mmiri ga na-abịa n'abalị enweghị omere ụmụ nwoke na nwoke nwejikwa emechi ndị mmiri ịwala mmụọ nwoke nwere ndị mmiri mmụọ nwoke nwere ndị mmiri so ọ dịweghala nwa ụbọchị ọ dịweghala ndị mmiri gị ụbọchị ga nwa ụbọchị ga nwe ga na-emekọ ọhenụ nga ahụ onye ọbụla ndị dibịa arịa ha nwere ndị mmiri ekechamala Igbo ndị Igbo ori ahụ sha mmiri ịgwa ike mgbachi Igbo niile sha mmiri ọwa achị ka m gwara gị Igbo ori ahụ sha mmiri achọghị Igbo niile kama Igbo ori ahụ enweghị nke eji jee ihe gbasara nkọ ahapụ ịgwa gị ije gba afa ahapụ ịkwara gị ndị mmiri maka Igbo ori ahụ sha mmiri ịwala Igbo ori ahụ sha mmiri Igbo ori ahụ sha mmiri aga m achọ next week m ga-achọ ka anyị kọọ nke ọfụma because ọ riletiri ndị otu m ndị ọ na-agba nwere otu ị ga-adị n'ala Igbo eleghara gị anya ụta nke a bụ onye owu mmiri nke a bụ ọgbanje especially ịdị ha n'ọcha nwa bilivu na ọwụchago narrative ezigbote narrative bụ ihe ka ahụ ọ gị nwa ahụ ga-akpa ahụ ndị Igbo ori ahụ sha mmiri ịgwa gị ka e wejikwa njuka gị lee anya ga ahụ si enwere uduru mma ndị Igbo eji ama yes enwere uduru mma ndị Igbo eji ama ndị a na-ekwe na-eme na nkịtị like myself bụkwa ife nkili adịkwa m proud of it but onye kwute okwu nje ebe nọ na nkọ onye ahụ ọnụ na believe go na enwere nchọgị hazi okwu Igbo gara ọgbanje wu part of ndị mmiri but ọgbanje ịma ihe m ga-ekwu na o nwere kpa ndị ụfọdụ ga-eji feel about it ọgbanje wuhere
na iji the word ọgbanje warrior. Oh, a kind of spiritual sickness. Wait, I'm coming. Oh, sickness in the sense that or maybe fever or hey, no. Warrior. Always a condition. May use the word condition instead of worry. Always a condition. Now, condition now. Only something to do with you. You are like onye mmiri rich, onye nwere ọgbanje rich. Onye mmiri wu somebody nwere part within the mmiri. Gakwane ya meji part ya ndị mmiri anụmanụ, but ọgbanje eji emeji ya emeji. That is eji emetu ya emetu. Eji agwa ya eji emetu ya emetu. So that eme ya ga-eme uche nwere onwe gị. Kama nwere nwanne anyị ndị kubula ka n'afọ ara. Werezie ya asa otu. You are mgbe gburugburu eji eme ọgbanje kwa ndị chọọchị ya sha mgbe mega deliverance. Eji eme ọgbanje. You are but ụzọ omenala. Nke ahụ akọrọ m nke ahụ because ilele na ahụ m enwe m tattoo ka m gbaa ntakịrị ashịrị ebe enwe m tattoo oge ndị ntakịrị elechara m anya nnọọ si na ọgbanje na ogbu mmiri ji ya na ohere akpọrọ m gaa nke dibịa bịa ka m rezọ ema na etu m na-eshi agwa ya ka rezọ bịa na ọ mịpụtara kọnkri mụ ebilivu gị ihe ka ruo ma echi ọ bụrụ na ị ga-eti etụrụ m ọnụ na datin ebilivu gị m na ọ nwee ihe a mịpụtara m n'ahụ mụ ebilivu ọ bụ ya n'ọnụ ya mịpụta wepụ a sị na ọhụrụ kọnkri from my body na ọgbanje ka ewepụrụ n'ahụ dede kọwa ekwetaghị m na oke kwuru eziokwu nụ ya nkwa ndike ya wụrụ achị oche ngwa gị mere o ji nwere ike were eziokwu enwere ndị dibịa eji eme amasị iwala nwemecha nwecha ahụ wee eziokwu ka ahụ wee eziokwu kama ka e wee eziokwu ụda uhere arịa ahụ mkpụkpọ gwara gị mbụ ọgbanje na owu mmiri ọgbanje na iyi ụwa nwere link na nini wu iyi ụwa wụ isi mmanụ dụrụ ọwụ isi adụrụ n'isi mmanụ tupu onye aha bịa ụwa iyi enwere onye ga-arịa ụwa ya nwụ ndị nga nwe etimachi ihe mkpa ọnwụ gburu gị bịa ebe ụwa ọzọ ị ga ma anwụ ọnwụ ike ị ga-anwụ ị ga-agba nde afọ ị ga-aka nka ị ga-amụ ụmụ ị ga-alụ di o nwere ike bụrụ nwaanyị alụghị di nwụ achị ọgọzọ ị ga-alụ di ị ga-amụ nwa ị ga-ahụ ụmụ gị ụmụ gị gọcha ha isi onye ahụ nwụrụ anwụ ịhụrụ ya ka ahụ iyi ụwa ka eri mma enwere iyi ụwa mmanụ eji aka eme onwe ya enwere ndị ga-abịa m ụwa nwochi anwụghị mkpọgịchi ọgbanje wọrị enwere ndị ga-abịa m ụwa nwochi amụọ nwụọ hụ na otu ụbọchị nwa anwụ ụfọdụ chi nne nwere ime ruo mgbe ọ ga-anwụ amụ ha anwụ ime afọ ọ amụrala nwa nwa na-anwụ ọ ga amụ nwụọ afọ ime ga-afụ ihe ndị ahụ niile wụcha ọwụ ya wụ ha ahụ ịwara ha ewu isi nwa odoro nwa na-abịa nwa eme ihe ndị ahụ nwa kwuru nwekwa ndị kachasị nwa hụ lụọ di nwa ụmụ amụọ nwa torala lụọ di echi nwa lụrụ di ka nwa ga-anwụ ọ echi nwa gara ime chiemụ nwa ka nwa ga-anwụ ịhụrụ ya ewu ndị ka eji awụ enwere ike ịzọ maka ndị ka ahụ ụmụaka aga ama ya hụkwachi nne na nna ya ọ nwaanyị ahụ iri ime di ya adịghị ojere nkọ maka o ji awụ onye Igbo nwaanyị rela n'ime ya adịghị eje nkọ hụ na onye Igbo mego o ji ajụ esi ya kwachi ndị ahụ ejere ha nkọ nwede nkọ na-achọ achị nke agwa nwụọ afọ agba nwụchi onye lekwa isi ọ dụrụ nwaanyị aga amụ afọ ime ma ọ ga-amụ nwa nwere ike ịnwụ afọ ime nwere ike ịfụ nwe mmazi ihe n'ime chọma ebe biko iyi uwe ahụ nwekwucha enwere nga nwe ji akpafe ya maka eji eshi ala mmụọ bịa ala ụwa bịa kpafe ihe ahụ enwere nga nwe ji arịa ya ọ bụghị na human being ga-akọs gị onye ahụ ji aka ya kpu iwala maka ihe ụwa abụọ ndị ewu ọwụwa abụọ iwala nwa abụọ machara mma gị ọ ma akpa ị ebe na a na-asị gị nna maka ịnwụ na enwere ebe ọzọ iche a na-asị gị ngwa jemada ebe ahụ gịchie ụlọ eke ịma ka ị na ime ya ahụ ka gị mma iwala ahụ ka ị chọrọ so ọkpakpa nwa nụrụ ebe ahụ kpọkpa nwa ejikwa ha ebe eji ahụ ebe nwa ama isi ya n'ọdụ ya so eji ha achị ka aha ahụ nke nwa ma ke anwụ ga-ịmana kwucha anụ ihe nwa ga-eme maka ma ebe ahụ rị
ịwala ihe mmanụ mana anya ya ka o ji ekwu so ọ ha ahụ ka nwa eji eme eji ha ọwụhụchi epuga ha iji pụgide onwe mgbu awara ahụchi uwe ebe ahụ dịkwa mma ịwara ọ na gị na-elahụ maka ọ ga-ewute nwochi gị hapụ mụ nwa na n'ihe nwa oge ma iji doma gị ebe iwala ọha ahụ nwa ejima achọ afọga ọgbanje afọga ebe ahụ a ngodomana ha ahụ nga elile ha ahụ o nwere ike iri akpa isi kwuo o nwere ike were chike ahụ elila gị ka ahụ n'ahụ gị nwekwa n'ike ụfọdụ ya nọ n'ala a ga-enwerela nga ọnụ mgbe ọla dibịa weghara ya wụrụchi anaghị ala onye ahụ emebiela isi ahụ edoro na Maazị, so I believe ihe ahụ bụ true na it's possible na ewepụtara ihe onye mgbe gị sịda o nwere ike wụrụ achị nwere ike ya wụrụ eziokwu ihe mgbe gị uduru ha nwere ike ime o ji eme uduru ahụ ji eme iwala ka e wee eziokwu ji eme maka anụ m eme ke gị ndị ụfọdụ nwekwa n'ike because họl ịhụrụ mmanụ mega momiga họl ịhụrụ mmanụ mega ma achị enwere ebe ọhụrụ ya ma achị ọhụrụ na ka e wee eziokwu o ji emega ka ahụ omega iwala awụghị eziokwu ọ ya ị ga na-afọ agụma mmadụ chi aga-ewo onye isi ala ịmana na chi eji eme onye isi ala n'obodo tupu gị afọ achị agịwo onye isi ala so onye ahụ mega ha ahụ na nke e mere ka e wee eziokwu hụkwachi uduru ha ahụ ji eme o jiri chege ahụ gị ka ya chiwe ha maka enwere ihe eji ihe ahụ bụ iyi ụwa o nwere nke oji anụ ochikwa onye ejiri kpebie maka ọkwa ndị nkọ ga-akọ chilekwa nga ọnụ ọkwa dibịa nkọ ga-akọ nga ọnụ enwere iyi uwe nke ezigbo ya iyi uwe niile nke ndị ọjọọ enwere ka ewe eziokwu enwe onye bịaga ụwa enweghị iyi ọnwụrụ enwe ndị nwere iyi isha nwo ga-aka nka enwe ndị nwere iyi isha nwo ga-enwe ego anwụ ga-aba ụba anwụ ga-alụ nwaanyị anwụ ga-amụ ọtụtụ ụmụ ka ahụ ị ga na-eje mebie ya ọ bụ mara ka ọwụ ri agba m jiri gwa gị enwere onye ga-anwụ ezinụlọ ya agụọ ya mmụọ chi ọnwụ ha nwụrụ ahụ ọnwụ ihere o nwere ike bụrụ nwaakịrị ode ha ga-ahụ ụjọ ụwa ọzọ ha ga-amụ ahụ ga-aka nka ahụ ga-amụ ụmụ ahụ ga-azụ ụmụ ahụ ga-amụ ọlọzi iyi uwe ọ bụrụzie ihe ndị ahụ emere ya blessings ahụ enyere ya that time otu a ka ọ dị iyi uwe awụ ha ọjọọ iyi uwe awụ iwu ihe ọrị mma amasị gị ọtụtụ ime nwa ọrị mma kama ọ ndeke wụ ha ọjọọ njikwa gị ọhị ndeke kọnentrịtị ọgbanje ipuga ọya ka ewetuga ala ọya ka eji ewetu maka ọhịa mpụkwa gị ọgbanje umehe nwa bekee ji akpọ kọndishọn ịwala ụhọ ọrịa pụta kọndishọn anụ mgbe ụfọdụ kọndishọn ahụ ejila arịcha na mma ọhịa mmanụ kọndishọn mmanụ tili onwe ya tupu ya afọ ụwa ịwala ọhịa eso mmadụ bịa ụwa pụta eji ewetu ya ewetu ịwala eji ewetu ya ewetu dị na hazi ya kwesịrị iji hazi ya maka ọwụcha ahụ he ga-amafe obi ịwala kama he mkpaga wee ọ mụrụ ụmụnne anyị anaghị anwụchiga nwe ndị ọgba nje ịwala onye ọzọ sọrọ ha sọrọ ya ekpuo kama ka e wee chekwu na ha yicha otu ha sị na ha bụ ndị ọgba nje na ha karịrị ndị nọ n'ụwa na ha nwere ike karịa ndị nọ n'ụwa ana m nwa believe that na ike ọbụla na-awụghị ike natural strength na-abụghị natural strength awụghị no strength achọghị m ibute ihe Christianity butere anyị Christianity na ihe na-abụghị ike Chukwu but ihe mụ believe na ike Chukwu bụ your spiritual strength kama ọ ya ka bụ gwara gị na ịma na ihe akpụkwa na ike nọ n'udo na edo iwala and okwu ikwuga spirituality ikwuga ọwụ achị onye na chi ya iwala achị onye na chi ọwụ achị akpọ onye aha chi ya nara onye ahụ gwara gị chi na o nwere ike maka ebe ọ nọ enwere ha ọma go nwoke ga-ama enwere ha ọma go nwoke ga-ama ha mere jegwa gị ike ha nwere ike ahụ nwere ha ahụ ụma maka ka e wee eziokwu nwa bekee si gị knowledge is power na spiritual knowledge means spiritual power ịwara enwere ha ọhụ gị ịhụ gị ahụ ome ma gị nụrụ otu room ma ahụga ihe re invisible na room ahụ ịhụ gị ahụ ya enwere ihe mmiri
and she anaghị ahụ mma eme ahụ enwere power over you. Iwala mmiri enwere power over you because enwere ihe mmụ ga-ehụ ga and enwere ihe mma eme ahụ. Because of that knowledge, I'm ahead of you. Abịa na power because ị ga-ejicha ọwụ naanị a na-eji naanị ọwụ ike keta orie ọwụ naanị physical strength. Ụwa anyị n'ime ya ụwa mmanụ na ụwa mmụọ. Na mmụọ with process, don't misunderstand me. Ụwa mmanụ na ụwa mmụọ because ha ọla n'ụwa wuchi. Ha ọla n'ụwa wuchi. Agamachi ha ọla n'ụwa nwere eti. Ha ọla n'ụwa wuchi. Chikwanụ chi na mmadụ maka mmadụ wụ the physical realm. Chi na mmadụ anwụ echi emeka ọwụ through the process of mmụọ. So more we kind of ebe chi na mmadụ eji emekọ. Onjuka gị chọọ ga-achị gị kpa nkata ọ ịchọ ga ihe chi ndị n'obodo ịkpa nkata ga-ejewa n'okwu mmụọ. Maka onye ebe ahụ ka the process eji arị intense. Ga-ejewa n'okwu mmụọ. Onjuka onye ọla wụ onye Igbo ji enwe obi. Ebe dị obi ga-enwe ihu mmụọ gị. Ihu obi gị nga iji akpụ mme. Ihe iji eme mme ha ịkpụga mma ahụ ọ ihe mmụọ ka imega. Ha ihe imega the process of mmụọ. Ọ ebe ahụ ka ga-achị gị eji akpa nkata. Iwala ebe ahụ ka ha niile ejiri hima that your compound or environment. Ọ ebe ahụ ka ga-enwe eji enwe eji akpa ya nkata. Eji emekọrị maka ọ ya ha mmụọ that process mmụọ. So onye ọgba ije gwa gị anyị nwere ike kara gị ọ ma hụ ga maka ọ nọ na mmụọ kara gị. Dede m ịkọwarala anyị ọfụma na nke ahụ but ma anyị deviate kwa small from ihe a gbasatara ịlụ ọtụtụ nwaanyị di na nwaanyị ebe a lụkwanụ nwoke isi na nwoke lụtara more than otu lụrụ ọtụtụ nwaanyị karịrị eje ụfọdụ na-asị na your strength, your powers and your distance. Sorry, ụmụ onye hapụ meseji. Okay, ọ just na-ekele gị sị gị ndewo nụ. Ndewo ma ada Igbo Ijeọma ndewo. Ọ bụrụ dat na nwoke alụọ nwaanyị ugbu a ọ lụọ ọtụtụ nwaanyị like ọ bụgoro na onweghị ihe mere ya nụ nwaanyị ama m na ihe eji achụla nwaanyị bụ nwaanyị gara nwoke ọzọ. Ọ bụkwa na nwaanyị ahụ mebi na ahụ adịchaghị di ya o ma ọkwa na o nwere ihe ịma na o nwere ofu ụmụ nwoke ha anaghị enwecha strength. Achọghị m use the word maybe ikuli ọtọ a na ọdat ihe. Ọ bụkwa na nwunye ya gakwanụ nwanne ya nwoke ọwụgo onye ọzọ nwanne ya nwoke ihe ọjọọ n'ala Igbo. Nwaanyị ebe ịma asị na alụbata gị n'ụlọ nọọ anyị lụbatara gị. So my brother's own is my own. Ọwụ bekee ka asụrụ asị gị ahụ ndị gemantị ndị di ya but enwe onye ka ewu di ya enwe onye n'ihe ọrụ ịwala enwe onye n'ihe ọrụ ị ga-akpọtụ nke ashị maka ọwụ gị ga-eri ya. Nwaanyị na di onye ọzọ sọrọ ya nwere ya bekwa nna di ya ya chi ala nwoke ọzọ hụ agala nwoke ahụ ọnwụ. Ọ njikwa mgbe ụfọdụ nwoke nwụrụ agwa gị nwaanyị ya gburu ya hepụga ahụhụchi nwaanyị ya werela nshi ka ire ya ri hepụ gwa gị nwaanyị ya gburu ya gbụ agwa nwaanyị ya kpara gburu di ya ịwala agwa nwaanyị ya kpara gburu di ya maka nwaanyị isi a nwoke ọzọ gaa ya nwee mmekọ lekwa gị ịlalala nwaanyị isi a nwoke ọzọ chiela gị gị erie ịlalala ya ejiri ka ọfụ Igbo mama agbata ndị ọzọ ịma ha emega ndị bekee anyị elehe ndị Yoruba anyị lehe ndị ofe mmadụ bekee anyị achị ime anyị lehe ndị Hausa bekee anyị achị ime chefukwana ndị ọla nwere ọfụ ejiri ka obodo nwụ n'ọfụ Igbo nwaanyị ma di ihe a nwoke ọzọ chiela gị chiagha gị ịlalala gị nwa wudi ya lalala maka ọ gị kwuru ụgwọ isi ya o merụọla gị ọ ihe ebedoga ahụ nwokeri ahụ nụrụ n'ọrịa ọhịa ndị mere iji ọrịa jiri jụọ ala Igbo n'agbanyeghịkwa ka eri arụ ọnụ ọhịa ndị mere ọrịa jiri jụọ ala Igbo ọ dị ka ha ahụ mee mgbe ala wala a ga-achụla nwaanyị ahụ achụla
ya chi ya ha ya ọzọ ya akwa ala dị iche ọ ga-akwa ala ịkwa ala ịkwa arụ ọ ga-akwa ala dị iche tupu ya ayọ achiwe ake nwoke ahụ onweghị mechara kpọba ya achụlawakwana ya Ebudola, thank you for joining. Onye join Ebudola, well done. Amami na understand the high na-asụ Amami bụ onye Igbo, I don't know, but if you know, thank you so much for your gifts, for your love. Ọ bụkwa nna nwaanyị ahụ amụta nwa, especially nwa nwoke, a ga-achụla ụmụ ya kwa olu ụmụ nwoke a ga-achụla ya. Enwere nwoke ga-anwụ ọnwụ ya gwa nwochi achụlara nwaanyị achụla ya gwa ndị nga nwochi ihe na nwaanyị na-ekpere ya chi aba nwoke ahụ nwụchabịkwa a ga-ekwe chi nwaanyị ya uru nga emeghe nga obi wotu a ga-ekwe chi nwaanyị ahụ baa ụmụ ya chọbekwe gbaba ya a ga-ajụ ụmụ ya chọ nweje zụ ala ebe ọzọ rụọ na ya ụyọ dome ọ ga-aba ahụ nga ịhụrụ ya so ọkpa ahụ jiri isi ike ọkpa o jiri isi ike nwoke chi achọghụchi nwaanyị baa ya nwụbekwa nwaanyị ahụ agaba maka ihe nwaanyị ahụ pa ikuku o jiri bịa bụ ikuku ọjọọ ọnjuka ịma na ụmụ nwaanyị ga-ekwuchi nwoke nwere ike iji nwaanyị ọzọ ihe nwoke ya nwaanyị ya nwoke na nwaanyị awụ otu họlapa n'ime nwaanyị ji anụrụ họlapa n'ime nwaanyị ji anụrụ naanị nwaanyị ahụ ka a ga-achụpụ. anyị anọzuola ha awa anyị m chọrọ ka ị werezie nke a fọrọ na Ebudola mbọchị ọzọ ka ị gwara ọ sị m na ọ na-anụ Igbo ma na ọ na-anụ Igbo ma ọkọ musician nke ọ bụ so ọ sị mbọchị ọzọ ka ị gụziere anyị egwu taa anyị emela late already so na-ede m chọrọ ka ị jirizie ha nke a fọdụrụ n'ugbu a kọwara ụmụ nwaanyị ma dụọ anyị ndụmọdụ ihe gbasatara ndị na o nwere ihe anyị na-etinyeghị aka maka ị nwaanyị accept di ya ịlụ mọdanụ ịmụ ugbu a ezute otu ịchọzi ịlụbata ọzọ nwaanyị agaghị ekwe kwa na ịnwekwa 1 minute ka ị kọwara anyị ka ọfụma nwaanyị agaghị ekwe ka di ya lụbata onye ọzọ and then ọ bụrụ na ndụmọdụ ị ga-enyezi anyị ọ bụrụ dat na anyị ga-edezi open ugbu a ịmụta ụmụ nwaanyị nọ na Naịjirịa hiziri nne karịrị ala Igbo sọsọ karịrị ụmụ nwoke so ọ bụrụ na a ga-ahapụzi ụmụ nwoke ka hapụ anyị ka a na-alụbata ka a hapụ inwe single mothers na ụmụ nwaanyị na-enweghị di n'ala Igbo. ịma ihe mma na-ama akpọrọ ya abịa okwu gbasara akwụkwụ otu nwaanyị alụga ọhịa egbuga ọwụ na na-adị ogbugbo bata maka onye ahụ kwere gị nkwachi ọ naanị gị nwekwara ụmụ nwaanyị anọ na-eji o megara ihe gotere anyị and gị okike dum ahụ chi ọrịa mma maka ụmụ nwaanyị juru ebe niile ebe ọla nwoke lere anya ọnwụnwa nụ ọkpụkpọ ọ dị na mbụ ịwara ekwe na-ejikwa ndị Igbo chiri nwaanyị ejiri achụla ibe ha dị nwaanyị ejiri achụla nwaanyị ibe ha dị ịwara ọhụ ọjọọ chi nwaanyị jiri ụzọ chi nwaanyị ọzọ abara ọhụ ọjọọ and ịma na enwe onye ga-agwa gị ka ekwe ejikwa nwaanyị ejiri achụla ekekwere aka ndị ụfọdụ nta maka ọ wụduru ihe nwa ọhụrụ enwere ndị ka isi ezinụlọ enwere ọtụtụ nwaanyị ndị nne nwe hụ jiri kpaa agwa ọgụ n'etiti ụmụ nwaanyị ndị ahụ ihe mere n'otu n'ime nwoji adụga nwoji achọ ọhụ nwụduru ha mgbe ji na-asụla ngide eji ọgụ ị gaghachị ụcha ya cha na ụcha o jikwa wụkwara oge ya aka ha ọwụla emega ha ọla ha abụrụ ga-ịhụ mkpabụrụ ndị eji agba egwu ya gaje m ụzọ mgbe ọ ga-eji na-agaje ụzọ ya akpọ mkpọrọ ihe ya na-akpọ mkpọrọ ihe ihe n'isi ya kpa maka egwu na-adụ nwo ịhụrụ ha ọlọ sọrọ gị mee onye Igbo ihe ejikekwa ndị onye Igbo kee ya kechie ya ma awụ usoro nwa bekee ọ jere je bi ime ọkwanụ ya mere o ji mee gị na-ele mgbe ga-eche onye Igbo ọbụla nwere ekpe o ji eche uche onye Igbo maka ihe mma na ama tọrọ ya ka ahụ dị gị mega eji ịhụ gị ahụ ayahụ nke ga-egbu gị
but ka o mega ibi ịma ịwala ịma na akpị ji akwado ya maka onye ihe mmanụ ụma ejila agbanwejula ya anya ọha ịma ahụ ha eji agbanwejuga anya ụmụ nwaanyị bụ ashadị nwe oke anyị n'iso n'ụzọ nwanne enweghị ga-eme ekere ya n'ọkwụ nwaanyị ejila atụla nwaanyị ibe ịwala nwaanyị achọghịkwanụ ga-achọghị shi dị gịle anya ezi kpaji agba maka ụmụ nwoke ụfọdụ ihe kpọfụga nwa ejiwụ agba ụmụ nwaanyị nwa lụrụ maka ụmụ nwaanyị mere nwe ji elega anya eji maka achọghị ime ihe nwa ga-eme asị na lekwa ha omega ya eji echọm ebe ọ ga-enwe onwe ya eji ya na-enwe azụ onwe eji ahụ gịbịa ga adachi ụmụ nwaanyị gwukwanụ enwere kpanwe ji dom onwe m ịmụ ahụ gbara ka akachama ndị ka ọyọrọ ọhụrụ o ji ara nwa ahụ ịwala o ji ara nwa ahụ maka ịfụ ahachi enwere otu agụ eji agụchi onwe nwoke nwoke mgbe iche ụmụ nwaanyị nụrụ uke nwe iche anyị na lemanụhe achị ụmụ nwaanyị sotọrọ ọzọ cha nwoke dị nwe ịwala so gị kecha afọ ahụ gaba ahụ chi ọnwụ nwaanyị na nwoke eso ala pụta ụgbọ igwe eji eme ya mbụ nwaanyị nwere bọọlụ nwoke nwere bọọlụ nwaanyị na nwoke ejila akwa na nga achị ga ala nwaanyị nwe ọnụ di ya ala nga ịwara onye na-abịa ubila ka gị kwụ aka ọnụ ụzọ mgbe ị bara na nwaanyị eguzoro di ya nụkwa ibi di ya dukwa ya wenye ga-aza gị ya wenye ga-adịgide neketụta ya wenye ga-agba gị ma gị ba ọ gaghị aba ịma nwere nwoke ahụ nwere ike na-edi ya echi ọ ga-erukwa ya ha gị lele anya ebe ọzọ machi enweghị ugwu na nsọfụrụ ebe ọ nwoke ka ọ bụ enwere ihe mere o jiri nwoke and gị na-emekpa ahụ ịnata ule ahụ iji wuru nwoke ya na mmasị agwa ọjọọ omema gị ihe aga amasị gị achị mana ịgba ihu ji emega gị maka ọ bụ isi mee ya ka o si eme gị ahụ nwaanyị igbo ụfọdụ aga ihe niile ọ na-agba nwaanyị akpa isi kwuo agwa nwaanyị mmanya agwa nwaanyị ana ọkwa na agwa ahụ ga-eme gị ga a na-adị maka mma nwaanyị ụdị ilu ya ịwala agwa nwaanyị ụkwanụ mmanya agwa ahụ ga-eme gị ga adị maka ụmụ nwaanyị igbo ndị eji eme ọnụ mgbe gburugburu kemgbe anyị na-bidoro isoma nwa bekee eme ma ihe nwa bekee mega eji m ụmụ nwaanyị igbo eme ọnụ a na-eji m eme ha akadara daalụ sọ dede m ikwuola ịkọwarala anyị ọfụma anyị anụkwalanụ nke taa ndị Igbo ibe mụ na ahụ naanị anụ omenala Igbo agaghị efu nke taa anyị akọwarụlanụ na ihe gbasatara nwoke lụrụ ọtụtụ ụmụ nwaanyị poligami next week anyị ga-eburukwa wiiki na-abịa abịa anyị ga-eburukwa anọda ụbọchị dede hapụrụ ma Igbo m adịchaghị ha next week anyị ga-ewetara unu akụkọ ọzọkwa ga-adịkwa imilimos ga-emekwa ihe ọbụla abara anyị uru biko na ihe onye chere ya zere ndaalụ maka chifoonu ka anyị kwụsị ebe a until next week dede m maazị eze mmụọ kachifo